Igbo Igbo arụsị ego dọta jesi ya na arụsị 999 egwu si na mmọnwụ adịghị ebe ka mmadụ egwu n'ụbọchị tata bụ ụbọchị nkwọ tata kwọtara anyị ife ọma ibe a ka ihe enwe nwe ogologo na-arụ isi ike na-ekpe ekpere to all my fans esi nsi n'ihe ọbụla onye tinye aka ya agaba n'ime izu ụka anyị nọ n'ime na ihe ọma ya emere o nwere ebe m bịara ikwu n'ụbọchị tata mana ibe a m bịara ikwu maka ụmụ nwaanyị anyị ndị dị ime onye anya keta efu na obodo adịghị ọma na o nwere ka obodo si wee dị ihe a na-achọ ikwu na bụ maka ụmụ nwaanyị anyị ndị dị ime ihe eme gị bụ nwata nwaanyị dị ime bụ nwa n'afọ ihe a ka m chọrọ ka ime na jee chọrọ m aka inu bita kola chọrọ m nedo ntụtụ iwere ya by 1 o'clock nke ime anyasị gbara ọtọ kwuo okwu tụkwasị anya bụ ntụtụ n'ebe ọnụ gị otu a kwuo sị na nwoke ọ na nwaanyị ọbụla na-echere ya jee iche sị na nwa na ịma mmụ ya amụ ma ọ sị na nwa na aya anwụ ya na ịya anwụ ma ọ sị na nwa ya anwụ ma ngị ya adị ndụ n'ụbọchị tata ife onye a lụrụ du ajọ ife na-ebe nọ ya nachiere onye azụ den ikwụsị eyi metụ ile iwere ntụtụ a dunye na ada bitakola dụọ ya ọ banye n'ime ka ọ pụta dọla saịd ị na-akwado ịpụ abụ were etinye na akpa ka o nwere ihe ndị iro ya eme gị ọ bụrụ na iche nwe na-akpa iko na tinye na akpa efe gị onye ọ na-acheghị gị aja eche sị na ọka o megide gị ọ ya nachiere ya azụ mụ na-agwa gị mmụọ agbalụsị gị dọta jesi ya agwa gị ife na-ewuzi kịta bụ mmụ anyị dị ime na ebe anyọzi mamịrị ekpere ajafa ma mụ na-agbalị onye ọ na-ji ije